O nwere otu ọzọ a ga-esi wee nweta ife n'aka Chineke ma ọ bụghị irubere ya isi, na-ekwenyere ya n'ụzọ niile ọbụla ụzọ ọ sọrọ ya kpọrọ anyị wee gaa. Nke anyị bụ ka anyị na ya na-agakọ. Onye ya na Chineke na-agakọ, onye Chineke na-abịa nso na-asị ya, "So m gaa otu a," bụ onye Chineke fụrụ n'anya. Ma ọ bụrụ na ị sonye ya, ị ga-erite uru nke dị na ya. Nna nke pụrụ ime ihe niile, ekene dịrị gị ọbụna na ọmarịcha ohere a n'ụbọchị tata nke ị nyere anyị, ebo ndị dị ndụ na ana ndị dị ndụ, iji wee kene gị ma fee gị ofufe, wee nnukwu okwu gị n'ụtụtụ ụbọchị tata. Mejupụta anyị n'ike nke Mmụọ Nsọ, ma kwee ka okwu gị banye n'ime anyị wee pue mịa, mịta mkpụrụ dị iche iche, tụmadị nke ga-eduba anyị n'ala eze gị n'ụbọchị ikpeazụ ndụ anyị. Nke a bụ ekpere anyị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Achọrọ m iji ohere a wee kene onye pụrụ ime ihe niile, bụ Chineke, onye debere mụ na gị ndụ n'ụbọchị tata. Ọ bụrụ na ị na-apụ apụ, na-abata abata, o nwere ife ga-eme na ijecha abata ịma ya, ị ghara ịdị na-efe Chineke aka na-asị ya, "There is none like you." Ana m aga ọka nyaa, wee pụta n'ụzọ, wee fụ ụdị moto m a. Amara m ife onye na-anya anya moto niile a wee si otu a banye n'ime warawara gutter nwanụ pancha, moto banye n'ime gutter, na-asị, "Kelu ka nke a si mee? Kelu ka onye nọ n'ihe a si wee pụta?" So anyị na-ekene Chineke maka nke a, ọbụna ndụ nke o debere gị, nlọ niile nke ị na-alọ, ị na-asị na ndị nke a na ndị nke ọzọ na-achụ gị na nlọ na ihe ndị a niile. Ịlọchakwala nlọ niile a, achụchaghị ihe niile a, ị ma dị ndụ na ana ndị dị ndụ. Praise the Lord. Ọ bụrụ n'ike aka nke anyị. Ana m ejikwa ohere a wee na-ekene our Lord Bishop, daddy anyị, the Diocesan Right Reverend Ndubuisi Obi, ya na nwunye ya, ndị na-enye anyị ọmarịcha ohere ịkwụ n'iru ụlọ every now and then wee na-atapịa okwu nke Chineke. Ọbụna anyị niile ndị na-ebe a, ndị mụ na ha na-ejekọ ozi ebe a, ọ ga-adịrị anyị niile mma n'aha Jizọs. Isiokwu anyị na-asị, "You will be rewarded for walking with the Lord." Hallelujah. Yes, before anyị na-aga n'iru, I am led in my spirit to sing a little native air I learned when I was a boy at St. John's Anglican Church, Fegge, Onitsha, as a chorister. As you listen, may you be blessed in the name of Jesus. Amarazikwa m onu ma ozikwa ife o kwesịrị ịwụ ka ọ mana na-ege ntị. Onye ihe na-agara nke ọma ka onye ọbụla nke na-atụ egwu Jehova bụ, nke na-eje ije n'ụzọ ya niile, n'ihi na ihe chiri ọba aka gị dọgbu onwe gị n'ọlụ inwe ka ị ga-eri. Onye ihe na-agara nke ọma ka ị bụ, ọ ga-adịkwara gị mma, ọ ga-adịkwara gị mma, ọ ga-adịkwara gị mma. Nwunye gị ga-adị ka osisi vine na-amị mkpụrụ n'ime ime ụlọ nke ụlọ gị. Ụmụ gị ga-adị ka ụmụ osisi olive gburugburu tebụl gị. Lee, n'otu aka a ga-agọzi nwoke ahụ nke na-atụ egwu Jehova. Ọ ga-adịkwara gị mma, ọ ga-adịkwara gị mma, ọ ga-adịkwara gị mma. Jehova ga-esi na Zayọn gọzie gị, gị lekwasịkwa ọdịmma Jerusalem anya ụbọchị niile nke ndụ gị, hụkwa ụmụ nke ụmụ gị ga-amụ. Kudo, kudo, kudo dịkwasị Israel. Ọ ga-adịkwara gị mma, ọ. Ga-adịkwara gị mma, ọ ga-adịkwara gị mma. Otuto dịrị Nna, otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, otu ọ dịrị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a wee rue n'ụwa ebi ebi. Amen, amen. Praise the Lord. God bless you so much. Achọrọ m ka anyị na-anya na Psalm 128, ebe m si wee gụpụta ọmarịcha okwu Chineke a nke m gụpụta ugbu a. Psalm 128 verse 1. Onye ihe na-agara nke ọma ka onye ọbụla nke na-atụ egwu Jehova bụ, nke na-eje ije n'ụzọ ya niile. Blessed is everyone that feareth the Lord, that walketh in his ways. Onye ọbụla nke na-aga ije n'ụzọ Chineke kwadoro, onye ahụ bụ onye a na-eme gịnị? Onye a na-agọzi. Child of God, Chineke agọziwo gị maka na ịrapụ ife niile ị na-eme wee pụta ebe a n'ụtụtụ a n'aha Jizọs. What does it mean to walk with God? Kedu ife ọ pụtara mmadụ na Chineke ịdị na-agakọ? Ebe Chineke si gị gaa, ime gịnị? Ị gaa ebe a. Edepụtara ya ebe a sị, "The word 'walk' is the biblical expression for fellowship and obedience with God that results in divine favor." Anyị aghọtara ife m kwuru? Ọ ngụkwa ya ọzọ. Ọ sịrị, "The word 'walk' is the biblical expression for fellowship and obedience with God that results in divine favor." Ọ bụrụrakwana na gị na Chineke na-agakọ, ị na-erubere ya isi, na-erubere okwu ya isi, o nwere ife ọzọ na-abụghị ị ga na-ene anya na-afụ n'ime ndụ gị. Amara Chineke, ọ ga-eme gịnị? Ọ ga-aba ụba n'ime ndụ gị. Ngọzi Chineke, ọ ga-eme gịnị? Ọ ga-aba ụba n'ime ndụ gị. Praise the Lord. Ọ ife ebe anyị na-agbakwasị ụkwụ n'ụbọchị tata na-ekwu, so long as ị na-erubere okwu Chineke isi, na-ekwenyere ya, ihe a ndị ọrụ dị ka anyị na-adị na-ekwu, "Here am I, send me." Ebe ọbụla Chineke sendịrị m na m na-eme gịnị? M ga-aga. Akwụkwọ abụ a na-asị, "So na-eso na-eso ka m sogide Jizọs, ebe dum ọ na-edu m ka m ga na-eso ya, na-eso na-eso ka m sogide Jizọs, ebe niile ọ na-edu m ka m ga-eso ya." Ebe ọbụla Chineke duru gị na-aga, ị na-eme gịnị? Ị na-esochi ya anya. O nwee ogodu reason iji wee na-esochi ya anya, ma na-amarụ nọọ ngị nwa ka ọ ka abalụ. Praise the Lord. Ọ bụrụkwana na ị na-esochi Chineke anyị anya, ife niile ọ sịrị gị mee, ị na-eme ya na nrube isi, na-abụkwa nke mgbakasị arụ ma ọ bụ iru abụọ. Ị na-emerakwa ya, mara amarụ na uru dị na ya wụ ngị mere gịnị? Ngị nwe. Chineke ada asị gị rubere m isi, ọ da asị gị, "Nwa m, so m n'azụ ka anyị gaa ebe a," ka o wee bara ya. Ọ ngị nwa ka ọ na-abara karịchasịa. Chineke anọrụgo mma, ihe niile ọ na-eme ka ọ dịrị mụ na gị mma. A na-emezi nke a, okwu ọnụ ya na-agbasa, okwu ya na-agbasa ebe niile ụwa sọtụrụ. Ọ dịrọ Jizọs anyị adịrọ ka ndị politicians ga-abịakwute gị sị gị, "Tụnyere m, tụnyere m, tụnyere m, tụnyere m, na ọ bụrụ na ị tụnyere, I'll fire you, I'll water you, I'll coal you, everything." Na anyị nwe mineral resources, Coca-Cola and what have you. God adịrọ like that. Ife ahụ o kwere gị na nkwa, ọ ga-emezu ya. Anyị nụrụ okwu a na-ekwu ebe a, when you have your destiny at stake, ị chọrakwana ka destiny gị dị fulfilled. Walk with God in obedience to his will. O nwere otu ọzọ a na ukwe gara ebe a n'ụtụtụ a na-asị trust and obey. O nwere ihe ọzọ ị na-eme akwa anya. Favor from above will be a portion in the name of Jesus. Enwekwara m another thing m chọkwara itinye ndepụtara ebe ọ sị walk here also means a work of dedication and devotion to the things of God. Nya ịdị dedicated. Ọ bụrụ na ị bata n'ụlọ ụka ebe a, like I keep saying, ịkọbụ ebu ebe a, ọzọ ebe a, ọ sụchasịnata afịa do na mpaghara chapel anyị a, ọnya o dedication. Ịdịgo dedicated n'ife nke Chineke, itinyego uchu n'ọrụ ya, ejirọzi egwusa gị egwu, iwelu gị n'ọrụ gị. It is now your responsibility ịdị na-eme ihe a. And ana m ekene Chineke n'isi anyị niile n'ofu n'ofu. So many of us n'ebe a dị dedicated to the things of God. You are blessed in the name of Jesus. Onye ọbụla, dị ka ị na-agba mbọ n'akụkụ ebe ị nọ wee na-eje ozi ọbụla na this diocese, ma ndị na-ege anyị n'onyonyo, ma ndị na-ege anyị n'ife ịntanetị, Chineke na-ekene gị, na-asị na ọ dịworo gị mma because you are working with him in the name of Jesus. Achọrọ m ka anyị gụọ Genesis chapter 5. Genesis chapter 5 verse 22. Anyị anọrọgo ebe a. And Enoch walked with God after he begat Methuselah 300 years and begat sons and daughters. Go to verse 24. And Enoch walked with God, and he was not, for God took him. Verse 22 nyetụrụ anyị a perspective onye Enoch bụ. Ọ bụgoro na ị mara onye bụ onye Enoch bụ, ị mara onye bụ Metusela. Ọkwa ya? Ọkwa ụlọ m onye Metusela? Ọ Enoch amụrụ ya, the oldest man in the Bible. Ọ Enoch a mere gịnị? Mụrụ ya. And he walked with God. O wee gaa ụzọ n'ụzọ zuru oke, n'ụzọ ya na Chineke yi wee na-agakọ. Eruo na verse 24, Chineke wee mee gịnị? Wee kpọrọ ya laa n'eluigwe na-anwụghị anwụ. Hallelujah! Ịfụnada reward. Chineke ọ na-eme ife ya bụ ọ na-eme, ọ na-agba ka moto ofu taya ya dara afọ, ọ na-agbazi, ọ na-eme otu a. Ee, Chineke na-eme ihe na ndụ gị so long as you are working with him. Ị bịakwuo na-ejere ya ozi as in being dedicated. Chineke ọ na-eme gị mma, o si na mma nke a na-etinye gị na nke a, ọ na-eme gịnị? Ọ na-etinyekwa gị n'ọzọ. Ọ da akwụsị akwụsị. Ọnya ka anyị ji agụ egwu na-asị nkọba mmeso ọma ya na chi ga-eji chi ga-abọ. Ọ bụrụ na ị ga-adị honest with yourself, ị ga-ama na ihe ọma Chineke na-emere gị emeka gịnị n'obuka. O nwere onye na-ekwuru sị ịnọ nọ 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 ya adị mma, ịnọ nọ nọ. Go to any mortuaries around here, ijee legharịa anya. Yes, jee legharịa anya. Ọ ka ọ dị m mgbe anyị gara na nke anyị na Adasan Hospital, wee ruo ebe a wee fụ ma nnukwu ma obere ma nwata ma okenye, onye ọ na-eme gịnị ịha nwerọzi onye ma ebe a nọ. Mana n'elu mụ na gị, anyị na-agagharị na-eku ume, ebe anyị chọrọ ije na anyị eme gịnị, anyị eje ya. Chineke wee na-agwa mụ na gị n'ụbọchị tata, walk with me because there is a reward. Like I keep saying, ọ bụrụgodu na ide nya mara amara na ọ gị nwawe onye uru anwa na-ejere. Achọkwara nke anyị na-anya na Genesis chapter 50 from verse 15, ka anyị fụkwa another biblical character dị ebe a wee malụ ihe bụ walking with God. And when Joseph's brethren saw that their father was dead, they said, Joseph will peradventure hate us, and will certainly requite us all the evil which we did unto us." Ife awụ ụmụnne Joseph. Anyị ma onye Joseph bụ. We know his story too well. O ruo ka papa ha nwụrụ, ha wee na-asị na ha ama na ha mere nwanne ha nwoke a nnukwu ife ọjọọ. Go on to verse 16. "And they sent a messenger unto Joseph, saying, 'Thy father did command before he died, saying, So shall ye say unto Joseph, Forgive, I pray thee now, the trespass of thy brethren and their sin, for they did unto thee evil. And now we pray thee, forgive the trespass of the servants of the God of thy father.' And Joseph wept when they spake unto him." Next verse. "And his brethren also went and fell down before his face. And they said, Behold, we be thy servants. And Joseph said unto them, Fear not, for am I in the place of God? But as for you, ye thought evil against me. But God meant it unto good, to bring to pass, as it is this day, to save much people alive." 21. "Now therefore fear ye not, I will nourish you and your little ones. And he comforted them and spake kindly unto them." Praise the Lord. Leave that verse at verse 20. Joseph, mgbe ụmụnne ya dịbara nnọọ smart, dịba smart, mgbe ha fụrụ na alụrụ ana ha niile, it had come to naught, ha wee gosiwe onwe ha amamihe nke mmadụ through diplomacy. Ha wee jekwu ya, wee ka anyị bụrụ oru gị, ife ọ na ị chọrọ iji ya eme, were anyị mee ka gịnị wee mee, ka e wee kpari ha ofe, ka e wee napụta ha n'ọnọdụ jọrọ njọ nke ha nọ na ya, maka na agụụ na ụbịam dị n'obodo Ijipt. Josef wee nee ha anya, wee sị ha na ha chere ya echiche ọjọọ iji wee megide ya, mana Chineke, onye na-afụ n'ife na-afụ na nzuzo, onye maara na echiche ọjọọ ndị iro na-echere mụ na gị na ọ bụ ka e wee mezuo ebumnobi Chineke n'isi mụ na gị. Chineke wee were ya wee mee gịnị? Debe ebe ka mma. O ruo ka o ruoro, ọnọdụ wee mee gịnị? Tụgharịa. Josef, onye fa kpọrọ asị, onye fa rere ere, onye fa gwara nna ya nna ha na ọnwụgo, wee bụrụzịa onye ndụ ha na ndụ ndị ezinụlọ ha mere gịnị? Dị n'aka. Kedu ife anyị ji wee gụọ ebe a? Ọ na-abụ ife na-adakwasị mmadụ, ọ na-asị na amarazikwa. O nwere radio station m na-ege nnyaa ka m na-aga, ndị mmadụ na-akpọ, na-asị onye kpọkwa na that program, the woman of God na-anchor that program, asị onye a, ee, na o nwere onye na-eme gị nke a, na o nwere onye na-eme gị nke a, na gị gee ntị mgbe nye ya na-achịkọta na anyị ga-akpọ private number ya, ka ị werezie private number ya wee mee gịnị? Kpọọ ya. Majority of the people kpọrọnụ bụ ndị ọ gwachara na ha nwere ndị na-achọ igbu ha nụ. Joseph suffered through all this, mana ọ tụkwasara Chineke obi ya na Chineke na-eme gịnị? Na-agakọ. Ọbụna mgbe Pọtịfa, nwunye ọga ya, pụtara ka o mebisi tiri aja na garị, ọ sị ya na ọma mme gịnị? Ọma mme, ọma nlelo gị. Ọ hapụrụ ya ma uwe ya wee mee gịnị? Were nwe nwa ọsọ wee na-agba. At the end of the day, ihe niile anwa onye iro chepụtara iji wee megide Joseph, ha ncha niile wee tụgharịa bụrụ ife a ga-eji wee nye afa Chineke otuto. Praise the Lord. Joseph wee na-akọrọ ụmụnne ya na ya agbagharugo fasinsi. Ọ bụrụ na ndụ mụ na gị, Chineke wee pụta na-akpanyere gị nkata dị ka onye nke na-efe ya, onye nke na-eso ụzọ ya, wee sị gị ifere ife a o doro ewu na ọkụkọ anya nọọ nwanne nna gị a, nwanne nne gị a, ọ nwanne gị a mere gị ya, gị gbaghara ya, isi ya mbakwa o, hey, na the kingdom of God suffereth violence and only the violent will take it. Ikwu otubere Jizọs anyị Baịbụl ọkwa ya, ikwu otubere Chineke onye kere gị, sị gị rapụ ife a, ikwu otubere ya Baịbụl, isi ya na kingdom of God suffereth from violence and only the violent one will possess it. N'ige o mee gị 1, ime 30. Ọ maa gị ofu na nka ebe a, i were ọla wee mee ya ka cymbal, kpakpakpakpakpa, isi ya na-eme otu a. No, look at the example God offered us through the life of Joseph. Ọ bụrụ na ị chọrọ ịga kọ with Jesus Christ in our generation today, ị ga-abụ onye nwere mmụọ mgbaghara. Ị ga-abụrịrị onye mere gịnị? Onye nwere mmụọ mgbaghara. Without you being filled with the spirit of forgiveness, working with God will be an exercise in futility. Ị ga-akaba arụ. Ọ bụrụgodu na ọ dịrọ in you, ị na-ayọ Chineke dị ike ya nye gị amara ka ị wee nwee ngọzi a nke ị ga-eji wee na-aga dịka onye nke Chineke, onye ya na Chineke na-agakọ, i wee nwee ike, ihe ọbụla mmadụ mere gị, ime gịnị? Ị gbaghara ya. Ndị kwuru okwu sira, ọ bụrụ na nkịta na-agba ụja, ị na-aga ebe ọbụla, pụta ebe ọbụla, nkịta gbọọ gị ụja, i wee dọrọ na-agbagwara nkịta ahụ ụja, ị ga-eru ebe ị na-eje? Ịma nru ebe ị na-eje. Ịfụrụ ndụ anyị dị, nkịta na-aya aka nri, aka ekpe, iru na azụ, na-agba ya ụja. Ọ ngị nwa ka ọ dịrị ịma na nkịta niile a na-agba ụja na ha ncha bụ ebiri mmiri. Ebiri mmiri a ịtụgharịba tụgharịcha, ije eme gịnị? Izuru ike. "Get thee behind me." Ọ ife Jizọs anyị kwuru. O wee ruo ka ebiri mmiri atụrụ atụọ ka ọ ga-atụ, o wee sị ya, "Peace, be still." Child of God, ihe ọbụla nke na-enye nsogbu na ndụ gị, dịka gị na Chineke anyị na-agakọ, Chineke anyị na-ekwubi okwu n'isi gị banyere ọnọdụ anwa, na ọnọdụ anwa apụgo na ndụ gị n'afọ Jizọs. Ị ga na-aga, a na-agbọ gị ụjọ anwa, you keep on walking. Chineke ga-enye gị ike na ume, ọ ga-enye gị agbamume nke ị ga-eji wee na-aga. Ekwensu na-agba ụja, distractions here and there, ka ị wee bụrụ onye nachighara azụ. Ị ga-adị ka oke osisi anwa nke a kụrụ na nkọ mmiri, ama nropụnata gị n'afọ Jizọs. O nwere ife ga-eme na dịka ị na-aga njem a, njem nke ndụ a, ka mmadụ pụta ropụ gị, apụta sị gị na onye a na-eso gị, na-esochi gị anya, na a ga-ewepụkwa ndụ gị. Ee, onye na-ekwu mbọsị asị, ee, n'ife ọ bụrụ ha na na-ekwuru na mmadụ ga-eropụ ndụ gị, n'ezie na a ga-eropụkwa ndụ gị. Mgbe e nọrọkwa ebe a counter ya, sị ya o nwere onye ga-eropụ ndụ m. Why? Maka na ọ Chineke ji aka ya tinye ya n'aka ọkpara nwa Jizọs Kraịst wee kụnye m n'elu ụwa. I did not ask God to create me. Ngị nwa esiri Chineke ya kee gị? Ị gwara ya anya kee gị. Therefore, why will you be afraid? Wepụ ụjọ, trust and obey God as you are working with him. As you are working with God, trust and obey him. Ị na-aga na ndụ a, kwenyere ya. Ọnọdụ ahụ ị na-ene anya, a na-ama ọkụ gị here and there, a na-eneda gị anya, a na-ewere gị na-eme ife ịtọ ọchị, mee gịnị? Nekwasa Jizọs Kraịst anya, kwenyere ya. Ịfụrụ ụja niile a, gbagbagbagbagba, wo wo wo, agha agha, ife niile a, ka ị wee dị strengthened, ka e wee guzosie ya ike, ka ị wee bụrụ onye ga-abụ ịkwụrụ ekwudo. Ebiri mmiri na-amagharị n'ụzọ ndụ gị, ị na-asị, "Jizọs, ọkwa gị ka m na-afụ n'elu mmiri a, kwunyere m ka m kunie bịa soro gị zọọ ije n'elu mmiri a." Aliluya! Ọnya bụ ife gosiri na gị na Jizọs Kraịst na-agakọ. Ọ ga-asa m ka anyị gụkwa John chapter 6, John chapter 6 verse 25 to 27. And when they had found him on the other side of the sea, they said unto him, "Rabbi, when camest thou hither?" 26. Jesus answered them and said, "Verily, verily, I say unto you, ye seek me not because you saw the miracles, but because you did eat of the loaves and we are filled." 27. Labor not for the meat which perisheth, but for that meat which endureth unto everlasting life, which the Son of Man shall give unto you. For him hath God the Father. Sealed. Take us to 54 to 56. Whosoever eateth my flesh and drinketh my blood hath eternal life, and I will raise him up at the last day. Go on. For my flesh is meat indeed, and my blood is drink indeed. He that eateth my flesh and drinketh my blood dwelleth in me, and I in him. Praise the Lord. Ọ bụrụ na gị na Chineke na-agakọ, Jizọs Kraịst kwubikwara ya n'ebe a anyị gụrụ na ọ ga-adịkwa gị ka ọ dị Enoch n'ụbọchị ndị anwa. That means you will make heaven at last. Hallelujah. You will make heaven in the name of Jesus. Ọbịbịa niile ị na-abịa ebe a, ife ọma niile ị na-eme n'elu ụwa a, ebe ọbụla efuru onwe gị, na your shop, n'ebe ị na-azụ afịa, n'ebe ị na-arụ ọrụ oyibo, ọ bụ n'ebe ị na-arụ ọrụ ọbụla, ife ọbụla ị na-eme n'ọfịs ya, nwefuru onwe gị, Jizọs na-agwa gị n'ụbọchị tata, na-alụ ya bụ ọrụ, na oge na-abịa mgbe ya ga-eme gịnị? Mgbe ọ ga-akpọrọ gị wee laa n'eluigwe, i wee bụrụ onye iru ọma kpọrọ, onye make heaven. Ụmụ Chineke, na ihe mere n'ebe anyị, ndị mmadụ richasị arụ, nwụọ, azụ afa. Baịbụl nye account na 5000 men, etinyerekwa ụmụ nwaanyị na ụmụaka. Onye ọbụla rie, afọ ju ya. Ha wepụta the following day, onye ọbụla na-agagharị, na-elegharị anya, kedụzi ebe onye a mere ife a mere gịnị nọ? Kedu ebe onye mere ife a mere gịnị nọ? Ka anyị chọbakwa ya, ka anyị maa na ọ ya akpanyere anyị ife, o mekwa ka o si eme. Anyị ruo ebe a, etuo ya Obi Cubana, ka anyị maa na ọ ya eme gịnị, o mekwa ka o si eme. Ha na-achọgharị Jizọs, mana Chineke, onye na-afụ n'ife na nzuzo, mara obi ha ji wee na-eme gịnị, were achọ ya. When you want to work with God, welu hypocrisy mee gịnị? Debe na ya, nie ya n'ime ana ya. Anwakwana anwa na-ebeso gị dịka nwata na-ebeso nne na nne na-achọ ịpụ apụ. Ya anwakwana anwa, ekwena ife iru abụọ, ọnya hypocrisy. Ọ bụrụ na ị chọrọ ife Chineke n'ime mmụọ na eziokwu, were iru abụọ mee gịnị? Debe n'ụsọ. Jesus Christ is out for those who seek him in truth. Ndị chọrọ ka a gwa ha eziokwu, ọ bụrụ ndị na-achọ ka akpanyere fe ofe, ọ bụrụ ndị na-achọ ifefa ga-enweta. Ọrụ anyị na-arụ n'ụbọchị ndị a, onye na-arụ, ọ na-asị gị, ehe, o nwekwa ife ya esi na-ewe pụta. Ọ bụrụ na o nwere ife ya pụtara, boys, biko gbajọọ m ọkụpụ. O kwesịrị ekwesị? Ọrụ anyị na-alụrụ onye nwe anyị bụ eluigwe ka anyị na-enekwasị anya. That is the most important and the only reward that is worth it. Mana n'ụbọchị ndị a, onye ọna na-achọ ebe ya bụ oje etirie nri orie. O nwee comedy skit m gere ebe ndị mmadụ bata na ọyịfa nwaanyị na di ya nwụrụ, fa wee bata ebe a. Onye ọ na-bido, ndị na-akụ asịrị n'ụzọ ya na-abịa. Ozugbo ha batara na ha bido ihi ihi, ebebe akwa, ọ na-afịa n'azụ, ebegide akwa. At some point, ofu n'ime fa sị nna ha ebekwana n'akwa, ka fa ya ebe ọ bụrụ na o nwere nri dị nsị mee gịnị, si nyefari ka fa wee ka o wee dịkwana ka a na-eme ebe ị bịara ikwiri mmadụ okwu na ọnwụ. Ọ bụrụ na ije okwu na ọnwụ iru ebe a, enye gị mmanya, enye gị nri, emena gịnị? Erina. Yes, ọ ka ndị be anyị si eme. Ọbụna mgbe a na-akwa ozu anwa, ọ na-akwasịghị ozu, ijeruo ebe a, ihe enyefe ego, ime gịnị? Ịtọwa ego a na ana. The significance of that bụ na mmadụ agbadakwana na aja, and n'ịma na echi na ngị nwa ya emekwa gịnị? Ịgbadakwa ebe a. Ọ bụrụ na akwaba gị kwasịa, ndị mmadụ a na-anụ na ị nwụrụ, mmadụ bata na-achọ nri oyi eri. Ọ bụrụ na ị bụrụ ghost, i wee fụ ife a, ọ ga-adị gị ka ọ gị were ụra mee gịnị? Gbawapụ ndị anwa na-achọ nri ya. Mmụọ nwụrụ a na-asị m, a na-asịsị bute nri ka eribe n'ebe etibere n'ala. Child of God, working with God demands a lot from us. There must be discipline, spiritual discipline. Ị ga-akpachapụrụ onwe gị anya maka na ife a na-afụ n'elu ụwa n'ụbọchị ndị a o riri nne. Ị ga-afụ ndị mmadụ ha na-aghọrị mmadụ ibe fa. Ndị aghọwuru ka e mere gịnị ka a gbarụ. Ekpere m bụ na mmadụ agha anọkịta ghọrọ any of you na-abata ebe a n'afa Jizọs. Ifere ife a na-akwụgharị, na-agbagharị, na-amachagharị, call my personal number ka m wee kụzizialụ gị. Ee, gbabakwa ọkwa ife ahụ, ife na 2 Timothy chapter 3. E wee lead so many gịnị astray, especially women, ụmụ nwaanyị anyị. Asịrị anaghị nọ na-afịa ebe a, ị gbara na-aga. Asị gị nọ na-afịa ebe a, ị gbara na-aga. Ọnya ga-eme na ị na-aga, ị na-afụkwa ndị fụrụ ebe a na ebe a. Kedu ife a na-agbagharị? You can walk with God same place ebe anwa ịfụrụ Chineke. Nọsi ike n'okwukwe n'ebe anwa, Chineke ga-anọkwa ebe a mee gịnị? Na-aza gị ekpere. Okwukwe gị ga-emere gị ya. Hallelujah. Now we are talking about hypocrisy, ndị iru abụọ. Ọ bụrụ na ị nagide ka edufie gị, ị ma na a ga-eme gịnị? A ga-edufie gị. Mana ekpere m n'ụtụtụ a bụ na ama ndufie nata gị n'ụzọ niile ọbụla n'afa Jizọs. Dịka ị na-abata ebe a, dịka ị na-egete okwu Chineke anyị na-ekwu na Chapel of Grace a on daily basis, ịma mbụ onye a ga-edufie n'afa Jizọs. Now, o nwere a character, I will not mention name, na one of the social media platforms. Ọnyanwa bụ onye popularized ife a na-akpọ "men are scum". This phrase, "men are scum", na ụmụ nwoke wụ nsị, na ụmụ nwoke enweghị ifefe ahụ. This young lady, ọ pụta, ọ na-ekwu ife niile ọ ya na-ekwu, ife niile megidere ụmụ nwoke. Fine, good. Ụfọdụ ụmụ nwoke na-eme ụfọdụ ife ndị anwa ọ na-ekwu, mana a na-eti ifezi ya nnu oke. And na ọ bụrụ na ị na-ekwu ụdị okwu a, ị na-akpali mmụọ ndị mmadụ ịkpọ ụmụ nwoke asị, e wee na-akpọfa ndị ife na-eme n'isi asị m feminist. A na-akpọ ha, ụmụ nwoke wee retaliate, na-akpọ ha ndị ife na-eme n'isi. This young lady wee na-ekwu ọtọ n'ọnụ megide ụmụ nwoke, ya na ụmụ nwoke na-akpọtụ, a na-akpọtụ onye ya na-ekpọtụ, kpọtụọ, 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 ọ block onye a, o wepụ onye a na onye a na-enye nsogbu. Echikwa otikwa, ọ acceptkwa new friends ndị alike ọkwa ụdị ife ọ na-ekwu, esikwa ebe a na-eme gịnị? Na-aga ya ahụ, ọ na-block ihe a ka o megide for many years. O wee nwee ọtụtụ disciples ndị kwenyere n'ife ọ na-ekwu megide ụmụ nwoke. Ụlọ ọmazikwa ife men. This young lady, ụwa dị omimi. This young lady si na ya kpọrọ ụmụ nwoke asị, kpọchaa afọ asị, kpọọ ife kelefe asị. O wee kwado si obodo oyibo ebe obi wee nata Naijiria, wee jee nụrụ ọmarịcha prince, tụọ na ana o nwere onye ma pịa land ya, jee nụrụ gịnị? Ọmarịcha agadaga nwoke. Now, ine ụdị onye a anya, o duhiewo ọtụtụ ndị. When you walk with fellow human beings, I can assure you, you will be led astray. Ndị a na-eso ya, kedu ife fa ga-eme? Ha ejego kọtọsi ụmụ nwoke. Onwe onye nwoke na-ameghe anya otu a, ma ọ na-ekwu iri gị, isi ya biko gbado ya ebe a. Kedu ka ị ga-esi wee ba na be nwoke? Every now and then, efe ebe mmadụ na nwoke na nwaanyị nọ na-akwado na ha na-agbada achọ ịgba akwụkwọ, ijee n'okpuru ebe a sị, "God, when?" A na-asị gị na walk with God ka ọ dịrị gị mma, ka ị wee nwee ike nweta di nke gị. Wetuo onwe gị ka ị wee bụrụ onye ga-anọnwu n'okpuru nwoke, because nwoke bụ isi. Ada agbagha ya agbagha. Ọ ife dị na Baịbụl. Esi "men are scum". Efu ebe nwoke na nwaanyị nọ na-akwadobe wedding, ije ebe a dị "when" or "God, when?" Who are you deceiving? What do you really want out of this life? Kedu ife ị chọrọ ka Chineke mere gị? Ị na-enupụ isi n'okwu ya. Ị chọrọ ka o mere gị amara, mana ị kwenyeghị n'okwu ya. Ọnọdụ ọbụla nke ga-eme. Na gị na Chineke ga na-agakọ, mana ị kwenyere okwu ya, anyị ajụ ya n'afa gị, n'afa Jizọs. Ị ga na-aga with God, and ebe gị na Chineke na-agakọ, ị ga na-egete okwu ya, na-erubere ya isi. Now this girl, ihe niile ọ na-ekwu megide ụmụ nwoke, o jirigo nwayọ nwayọ na-eme gịnị? Na-echange. The narrative keeps changing. Tata ọ na-akọzi ife ọzọ. Ọ na-asị na afụrọ na onye dịka di ya, na afụrọ na onye dịka gịnị? Di ya. Ọkwa onye sịrị na men are scum, and na ụfọdụ ndị na-ekwu ụdị okwu a bụ ndị nwere nna, nwee ụmụnne nwoke, mana ịpụta isi men are scum. At the end of the day, ijekwurukwa nwoke nọnọ ifuru ọnụ mmadụ ịgbụpụcha mechaa gịnị? Lacharụkwa. It is not your portion in this life, in the name of Jesus. This lady wee na-enye nsogbu niile a, ma ya na-ajụ sị, ndị anwa o duhiere, kedu ihe unu na-eche bụ ọnọdụ ha? Ọnọdụ ha bụ ọnọdụ ndị nupụrụ isi, except amara Chineke nke na-abawanye ụba na ndụ onye ọbụla abịa si otu a ya dọpụta ha, ka a dọpụta Pita mgbe mmiri na-erukpu ya. Ọnya bụ na onye anwa anafelu. Ọ bụrụ na ị chọrọ ịnafelu n'ụbọchị tata, ị ga-ege ntị n'okwu Chineke wee malụ ka ị ga-esi wee ri Chineke anyị uru. Now, kedu uru dị na nkwenye anyị kwenyere na Chineke mgbe anyị na Chineke na-agakọ? Let's go to ebe anyị go, Psalm 128 from verse 2. Psalm 128 verse 2. I'm going to put it from the screen. For thou shalt eat the labor of thy hands. Ekwesịrị a na-agụ nke ọ na na-eti amen. That is the word of God ministering to you and blessing you. For thou shalt eat the labor of thy hands. Ife ọbụla echere ọ bụ aka gị a wee na-alụ for the good of humanity and yourself, ị ga-erite ya uru n'afa Jizọs. Ọ sị, happy shall thou be, and it shall be well with you. Ọ bụrụrakwa naanị iji aka gị na-agba mbọ na-enweta ngọzi anwa nke Chineke kwere gị na nkwa na ị ga na-enweta, ọṅụ gị ga-ezu oke n'afa Jizọs. Ọ bụrụ sọsọ nke a, ọ ga-adịrịrị gị mma. Hallelujah. Next verse. Ọ sị, thy wife shall be as a fruitful vine by the sides of thy house. Nke a gosiri na Chineke ga-agọzi gị, inwe ezinụlọ nke gị, inwekwu ụlọ nke gị. Ọ bụrụ na ị nọ ebe a, ịnụ nwaanyị bụ ife bụ mkpa gị n'arọ a, n'itolu gị ịnụ nwaanyị, nekwa gị na nwunye gị n'afa Jizọs. Chineke a wee na-ekwubi okwu a na nwunye gị anwa na ọ ga-adị fruitful. Ọ bụrụkwa nke a na-akọ akụkọ ife ọ sọrọ ya bụrụ ọya nke dị na-arụ gị ma ọ bụ arụ nwunye gị, nekwa ọya anwa ka Chineke anyị na-efichapụ n'ụbọchị tata n'afa Jizọs. Okwu Chineke ga-adịrịrị ire na ndụ gị na ndụ nwunye gị n'afa Jizọs. Nwunye gị anwa, ọ ga-atụrụ ime, mụọ nwa. There shall be none barren in this chapel of grace, in the name of Jesus. O wee na-aga n'iru na-asị, thy children like olive plants round about thy table. Ịnọlụsịa, ịnọkata, esi biko kwa na achọrọ m nsogbu, achọrọ m izu ike, irigo n'elu bed na-arara ụra, anaketa ofu n'ime ụmụ gị, "Daddy, daddy, daddy, Mmesoma tiri m ife. Oo, daddy, daddy, Ikechukwu tụrụ m mbọ." Ọnya bụ ụtọ ya. Ụmụ gị a na-agbagharị na-arụ isi ike na ọdịmma. Ọ bụrụ ụtụtụ, efi, anyasị, agbara na-eje hospital. That will be your portion and portion of your children, in the name of Jesus. Next verse. Behold, that thus shall the man be blessed that feareth the Lord. Onye ọbụla nke ya na Chineke na-agakọ, onye nwere egwu Chineke, that's a rapturable human being. Ị na ebe a, ị dịghị atụ egwu Chineke, ekwubie m okwu n'isi gị, ị ga-ebido tụba egwu Chineke. Ị ga-abụ onye na-asọpụrụ Chineke. Before ime ife, ị na-asị, "God, ọ mee ihe a, ọ nje ebe a, nruo ebe anwa, ọ ntị otu a kwuo ya." Ị gezie ntị, you will see the Spirit of God, Holy Spirit, ministering to you, na-asị gị, "Yes, jebe, ị ga-eje nata n'udo." And iru ebe a na ka ị ga-esi wee kwu ya. Mgbe ị na-eje, enekwa n'anya n'aka nri na n'aka ekpe. Ị ga-afụkwa nkịta, distractions ga na-agbọ gị ụja. Ekwekwana na anya, kama keep on walking with God, be focused, na-ene anya ebe mkpọ gị eje. Eruru a n'ebe anwa, ị ga-afụ na ife dị iche ga-adị. O nwere ihe merenụ, ewezie m ozi si mụ mee nke a, kwuo nke a, jee kpọọ onye afụnụ ka a mara na ọ ya enyere anyị aka. Ụmụnna n'ime Chineke, mgbe mkpebe ekpere, kpechie ekpere gbasara ịkpọ onye anwa, the thing will just fizzle out. O si otu a mee ka ebe a na-afụnye ọkụ, ịfụọ fụọ fụọ ọkụ udu mmiri, ọdụ ka anwụrụ a na-akwalite, ichee na ọkụ abanye na ya, iwepụkwa ọnụ gị, ị na-ene anya, ọkụ eme otu a bii. O megide mee three times. Mụnwa sị, "God, I commit everything into your hands." Nọ ngenwa zinyere m ozi a. Mkpegide kpechakwa, mmụọ Chineke a na-agbara m ama na onye anwa na ọ nwere ka o si wee mee gịnị dịrị ya. Mụ nwee ndidi, "Be patient, my child." Nwee ndidi, na-eche, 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 just like that. Apụtakwa otu a ka m si chọọ ka m nọrọ ana zụtụ obere ike, Chineke sị m kpọọ that person. Wee kpọọ the person, mkpọọ ya, opikiro. Nsị, "Nna m, akpọkwana nya o, kedu ife ọzọ m ga-ekpọsị m zuo ike n'ime gị ife nsị gị mee?" M wee tọgbọ phone, ụra buru m. Sọmọ nọ n'ụlọ that day, anakọta phone ring ya, wee nite ne, ọ bụrụ onye anwa mkpọrọ. O bidogodu by apologizing to me. Are you seeing it now? Because God was with me. Otu esi gwa m mee ya, otu esi gwa m kwuo ya ka m si na-eme ya. Ọ apologize cha to me, wee sị m ọ dịkwa mma. Nsị ya yes, nee. O wee bido kọbara m ka o si wee dịrị ya, na ọ na-agba nwere ka o si dịrị ya. Ọ bụrụkwa ife a Chineke gwaburu m ka a na-aconfirmụlụ m. O wee kwuchasị m, "No problem," na ya afụ ife nya ya eme ya. M wee mee ife kwesịrị ka m mee, nnakpukwa again ka m zuoro ụwa m ike. Mgbe m ji tetazi, mfụ alert. O wee sị ya, onye na-agwa gị na ya anọghọ mma, still the Spirit of God moved him to do something gbasara ọnọdụ anyị anwa. Praise the Lord. Otu a ka ọ ga-adị mgbe ị getara okwu Chineke, kwenyere ya, o wee na-edu gị n'ụzọ ya anwa bụ eziokwu. Ọ ga-enyere gị aka. Ife ọbụla ị na-ayọ ya na mgbe nke ya, ọ ga-eme gịnị? Ọ ga-emere gị ya, o wee ruo gị aka, ọṅụ gị ezuo oke. Abụ na onye ga-abụ Chineke sị gị si otu a mee ya, ị na-eme ya. You did not give God timetable. Ị nyere ya time factor ọ ga-eji wee jere gị ozi anwa. Ife ịma bụ nwee ndidi, kwenyesiere Chineke ike na n'ife anwa na ọ ga-eme gịnị? Ọ ga-emere gị ya. Some of us n'ebe a, ọ dịgo so many things ị na-ayọ n'aka Chineke. At the end of the day, o meere gị ya. What about appreciation? Mmadụ one n'ime anyị, ife ahụ ị na-ayọ n'aka Chineke, Chineke mere gị ya, ị pụta na-asị Chineke daalụkwọrị nne? Ọ bụrụkwa sọsọ n'ọnụ o furu gị ife. Like ụmụ nwaanyị ndị Chineke nyere m ụmụ ha na-agbagota ebe a chọọchị, ha na-agbagota mfe, were ife nwere ọbara wee na-eme gịnị? Na-agbagota. That is the appreciation I'm talking about. Ọ bụna in the Bible, mgbe Jizọs Kraịst gwọsịrị ndị ekpenta 10, o wee negharịa anya ka ofu n'ime ha chighatara bịa kenee ya, sị ya, "Nna m, ọ bụrụkwa na ịgwọ m ife a, o nwerekwa onye ọzọ ya agwọnwere ya?" Jesus expected appreciation from us. O wee sị, "Ụmụnna n'ime Chineke, ọ kwadowa mmadụ 10?" Ka. Ka anyị tọpụrụ n'ọnọdụ a. Asị ya yes. O wee sị, nwaanyị o ji bụrụzi sọsọ ofu onye chigata bịa sị, "Praise the Lord." Child of God, ị ga na-abụ onye ga na-adịkwa ngwa isi Chineke, "Ekene dịrị gị o, there is none like you." Now move to the next verse. The Lord shall bless thee out of Zion. Now let me explain that. Ọ bụrụ otu anyị nọ na Buhari notified economy, eh? Ife a na practice na Nigeria today o, Buharinomics. Amaghọzi ife a na-eme. Inflation dị extremely high. Last year ka m go 12.5 kg cylinder wee bido na-eyuzie. Mgbe m bido use bie, ife m ji agbaju ya 3005. E wee bata this okay, a na-elu December last year, the thing jump up to 5000, appreciate ye over 1500%. Ị na-aghọta ya? Now today, ije last month agbara ya 6000, wee pụta this month wee jee chiga, ọ bụrụkwana nọ 7000. Mana ife ọsọlụ agụ onye na-agụ ụmụ anụmanụ, ụmụ Chineke, agụ ama ntanata afịfịa. Hallelujah. Child of God, n'ọnọdụ a anyị nọ na ya na Nigeria, ịma nyọnata nni. God will continue to provide for you. If you believe that, say amen. And thou shalt see the good of Jerusalem all the days of your life. Next. Yea, thou shalt see thy children's children, and peace be unto you in the mighty name of Jesus. Let us pray. Jesus, abụ nke anụwo m oli akọrọ m ịhụnanya, mana m achọ ka site n'okwukwe na-abịaru nso gị karị. Nọrọ m bịa nso, nso gị karị, n'obe ebe ị nwụrụ. Nọrọ m bịa nso, bịa nso, nọrọ m, onye nwanyị, n'akụkụ gị dị ngọzi. N'akụkụ nke Chineke nke dị ngọzi, nke a na-esi na ya wee na-enweta ife akụ akụ na ife enwe enwe, nke a na-esi na ya wee na-enweta ngọzi dị iche iche banyere ọnọdụ dị iche iche n'elu ụwa nke anyị nọ na ya dịka mmadụ, Chineke anyị ga-enye gị ya n'ụbọchị ndị a n'afa Jizọs. O nwere ife ị na-ayọ Chineke, child of God, nke ọ na-agaghị imere gị ya, ebe irubere ya isi, na-eso ya, na-esogide ya, na-esepụghị anya, na-esepụghị ọkpa. Chineke anyị si ngwa gị na ebe irubere ya isi, na-eme ihe ọ bụ ọ na nke ọ sị gị mee, na ngọzi na ị ga-agọzi gị, na n'ọmụmụ na ị ga-enye gị ọmụmụ, na n'ịga n'iru na ị ga-aga n'iru. Why not believe him? Onye ọbụla nke na-egete ife anyị na-ekwu n'ụtụtụ ụbọchị tata, ị bụ onye na-enwe obi abụọ, agwa gị, gwasie gị ike na obi abụọ anwa bụ ihe a na-ewepụ n'ime ndụ gị n'ụbọchị tata n'afa Jizọs. Ị ga-abụrịrị onye Chineke gọziri site n'ụbọchị tata wee gaba n'ọpụpụ na mbata gị, n'ihe ọbụla nke ị na-eme. Chineke anyị agọziwo gị, n'ihi na o kwubiwo okwu na-asị na onye ọbụla nke na-esonyere ya na ị ga-agọzi ya, ọbụna dịka anyị gụpụtara na Psalm 128. Ihe ndị a niile bụ ngọzi nke Chineke ga-eji wee kwụ gị ụgwọ maka ije ozi nke ị na-eje na alaeze ya n'elu ụwa nke a. Ọ ga-adịrị gị mma, ọ ga-adịrị gị mma n'ọpụpụ gị na mbata gị n'afa Jizọs. Ekene dịrị gị, onye pụrụ ime ihe niile, onye kwere ka ndụ dịrị anyị n'ụbọchị tata, onye mere anyị wee nụ okwu gị n'ụbọchị tata. Anyị wee na-ekwubi okwu n'oge dịka oge ugbu a na dịka anyị na-erubere gị isi na Chineke, na ị ga na-aga n'iru na-agọzi anyị. Ọpụ anyị na mbata anyị ga-ekpuchide anyị ọbụna n'okpuru ndo nku nke gị. Ọ dịghị ife ọjọọ ọbụla nke onye iro zubere nke pụrụ imegide anyị. Ọ dịghị ihe ọbụla nke ndị iro, ọbụna onunu nke ha na-egwu nke anyị ga-adabanye n'ime ya, kama onye ọbụla nke na-egwuru anyị onunu, n'ime onunu anwa ka ọ ga-adaba. Ndị anwa ndị nyere ya aka wee gwuo onunu anwa, e wee nyekwara ya aka kpochie ya n'ime onunu anwa. Anyị wee bụrụ ndị iru ọma kpọrọ. Nke a bụ ekpere anyị n'ụbọchị tata, n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị.